National President Anambra State Association of Town Unions Barrister Titus Akpoudo emego ka amata na Gọvanọ Chukwuma Soludo na-agba mbọ n'ebe ọ dị ukwuu efu na ọdịmma ụmụafọ Anambra State nakwa ihe metụtara ha ga na-aga n'iru ma kpọọ ka akwado onye Barrister Akpoudo mere ka amata nke a na ụlọ ezumezu ha n'obi gọọmenti dị n'Awka n'oge ọ nabatara ma guzobe ndị Elders Council nke ya bụ otu nakwa ndị non-indigene. Ka anyị si na studio anyị wetara gị akụkọ a na ịnabata Amaka Chibuzo Okoye. Ndị nọ na otu ahụ bụ ndị si na mpaghara ala anyị Naịjirịa dị iche iche ma bụkwazịarụ ndị si na ọnụkụ ọdịnala dị iche iche bụ ndị bi na steeti a. Ha bụ ndị gara wee kpọtụrụ ndị otu ASATU nakwa wekwere onye national president nke ASATU dịka onye national patron ha ya nakwa ọtụtụ ndị okenye ndị ọzọ bụ ndị ha nọrọ n'oge ahụ wee hafenye ọtụtụ ihe ha ga na-elekọta anya n'otu ahụ. Dịka ha si kwuo, ọgbakọ ndị okenye ahụ bụ nke ga-enyere ha aka wee gbaziere ha ọnụ ka ha ga-esi wee gafee ihe mfiahụ ọbụla ga-adapụtara ha na otu ahụ, bụ nke o kwuru na ụfọdụ ebe bụ ebe enweghị ezi nchekwa bụ nke na-abụ isi sekpụ ntị n'ebe ahụ. Barrister Akpoudo kelere otu ahụ maka nzọpụ ụkwụ ha zọpụrụ ịbịa kpọtụrụ gọọmenti, bụ nke o kwuru na ha emechego ihe ha kwesịrị ime iji wee biri na steeti a ma dozikwe ha ka ha gbaso amụma gọọmenti na-achị ugbu a iji wee weta udo na ọganiru na steeti a. Barrister Akpoudo mere ka amata na otu ndị na-abụghị ndị Anambra bụ nke enyegoro ikike ịlụ ọrụ dịka otu njikọ aka ASATU ma gwazikwe ha ka amụma ha bụrụ amụma ga na-eweta udo, agamniru ya nakwa mbuli elu nke steeti a. Ọ dozikwere ha ka ha fie asaa n'anya ebe ọbụla ha nọ ma kwadokwe amụma ezi nchekwa, bụ nke o kwuru na ọ bụ ya bụ isi sekpụ ntị nyegara gọọmenti na-achị ugbu a. N'okwu nnabata ya, onye national president nke otu ndị na-abụghị ndị Anambra bụ Prince Chigozie Nweke kwuru na ndị okenye ahụ bụ ndị ndu ma bụkwazịarụ ndị echiri echichi na ọtụtụ steeti dị iche iche, bụ nke o kwuru na otu ahụ bụ nke a maara ama site n'aka gọọmenti nakwa aka ndị ụlọ ọrụ nchekwa dị iche iche, ma gụpụtazikwa ebumnobi ha niile bụ nke ha ji wee wube otu ahụ, bụ nke o kwuru na ọ bụ nke na-agbaso isonye iwu na-achị steeti ahụ ya nakwa iweta ọganihu nakwa ime nwanne. Oge ọ na-ekwu okwu obere oge mgbe ewubechere ha, Chief Michael Nwatụ bụ onye n'okwu ya oge ọ na-ekwuchitere ndị okenye ndị ọzọ ahụ ọnụ ya yọrọ Barrister Akpoudo ka o nyere ha aka yọọ ndị obodo ka ha nabatakwa ha ka ha wee nwee ike rụọ ọrụ ha ka o si wee kwesị. N'okwu nke ya, onye ndu ụmụ nwanyị n'otu ahụ bụ Oriakụ Rauta Audu kwuru na n'aka nke ụmụ nwanyị na ha ga na-agbasi mbọ ike ịdị na-akwado nakwa na-agbadoro di ha ukwu iji wee wote ọrụ ha na-alụ n'ogogo dị elu. Barrister Akpoudo bụ nke nọrọ n'oge ahụ wee nye ndị okenye ahụ asambo nkwanye ugwu, bụ nke so na isi sekpụ ntị ihe mere na mmemme ahụ.